honestly, I was so shocked when I saw this video that our Igbo brothers gathered themselves in a particular community in Enugu state to learn Islamic Muslim language. Like our Igbo brothers and sisters, they dress up in Islamic clothes. They gather themselves and learn Islamic language. Therefore, they accept Islam. They accept to become Muslims. And their numbers are growing in Enugu state. I am not against anybody learning or becoming Islamic or whatever, but like, I am surprised that they are growing in numbers in Enugu state. I am surprised. Watch the video. Allahu Akbar, Allahu Akbar. La ilaha illallah, Allahu Akbar, Allahu Akbar. Walillahi alhamd. Nyabu kuro kwa inga ne kunono anyi. Inekwe ene nwayo nime mkuro bugu. Inekwe fute nihe. Alhamdulillah na heli chineke anabata ya fugu maji furumaji. Nyabu Allahu Akbar. Na chineke kachacha. Chukwu bụ nya bụ chi nke ukwu Igbo shiri jaswan Chukwu ya bụ Allahu Akbar. Allahu Akbar, la ilaha illallah. Onwegi chi kwesịrị kefe n'elu ụwa ga-abụghị Chukwu eze kere igwe n'ala. Nya bụ Chukwu nke kere mụ na gị, nya bụ Chukwu nke kere ihe ile Chukwu okike. Nya bụ kwesịrị ka anyị fe. Allahu Akbar, Allahu Akbar. Walillahi alhamd. Me uyo na-ekele niile dị na Chukwu ezekiruwa nyabiye nyabukuruku na egoshi na osigbo bai. Allahu Akbar, Allahu Akbar. Chineke kachacha Chukwu nyabe ezekiruwa kachacha. Allahu Akbar, la ilaha illallah. Onwegi chi anyị kwesịrị ife n'elu ụwa n'ụwa beruso Chukwu nyabu ezekiruwa kere elu na ala kere munege kere